uplift your elephant umbrella. Ịghọtago ife nna gwa gị na bụ ole ife nna gwa gị na bụ 99. Gee ntị, ọ bụrụ na ịnọ na skuul skuul ka ị nọ and ego handout agwụgo, ego eji asolve some problems agwụgo, ego iji eri nri agwụgo, ngwa bụ nke nwaanyị ka nna agwa okwu a. Anọzide na skuul ara di for money. Bata be nna gị soro nne gị gawa ọrụ ugbo, bata be nna gị soro nne gị gawa afịa. Ọ kawara gị mma karịa ịra Chinedu taa, ịra Ebuka nyaha, na Emeka nwanne echi. A na-ego obere ego na useless gị. A na-ego obere ego na useless gị. Ka anyị imagine you instead of ịbata be nna gị soro nne gị soro nna gị gbarịba ka amara ma ga-erezi ego ijigo n'ụlọ akwụkwọ, ka amara ga-erezi ego isi soro ha gbaa mbọ, ka amara ma ga-erezi ego nyekwa gị kecha back to school. Ọ bụ na ịra dịka ala gị mma. Uplift your elephant umbrella. Ife na gwa gị na mpa gị na amaghị ama gwa gị ya. Ife na-ekwu na bụ 99 ka ọ bụ ịchọ gị chekie. Instead of in a school na di, why don't you come and follow your parents and work? Mom, if you guess these days, they are so lazy to an extent. I prefer to sleep with a man for cheap money. But to come back and stay with your parents and do meaningful things, I'm a me. Inoko, Unizik, Okachoko, Unizik. Ebe ọ bụla na-agwa akwụkwọ na East ya. Once ego gị gwụrụ, ego handout gwụrụ, ego iji eri nne gwụrụ, ego iji solve some problem na school gwụrụ, nne gbara bata be nna gị. Ọ gara gị mma ka gị nọ skuul maka na iji na ihe ego na all this useless guy ga-eji maka iji ego enwe gị iji. So ọ dị iri izi eme gị influence. Ikwuru maka Indomie na akwa atọ gị ime ejima. Uplift your elephant umbrella. Oju ncha asa ahụ mara onwe ya. Ego gị gwụ n'ụlọ akwụkwọ, nne gị nọ ya, nna gị nọ ya, ndị bụrụ nọ ya, gbara batawa. Hapụ skuul gbara batawa. Ego zukwe ikecha back to school. NID abụ an option.